ndị nwe mmadụ daalụ nri nne anyị echigatagokwa ọzọ ịma ọ na-emekwa mgbe echigata nkene gị kenesie gị ike maka asị na igwe wee ike ọnwụ na ndị dịka unu a nọrọ na-ekiri anyị n'igwe onyonyo ọ dịkwa nka ma ya abịa ebe a n'ụbọchị ọzọ bịakwulukwue maka unu ndị si anyị gawa na ọka o si wee dị asị na egwu ada atụ afọ obuluza ma ekene gị ekenesi gị ike daalụ nne maka igwe n'igwe onyonyo gị na-ekiri anyị n'ụbọchị nke taata anyị ka nọrịsị maka ihe gbasara ụmụ akwụkwọ kedu ka ọ na-adị ma ebikọ ọnụ cohabiting of students in our high institution kedu ka o si adị ihe ndị anyị na-emetụ aka wụ ọghọm ndị nọ na ya ọ niile esonyela anyị esonyele egwu akụgokwa kwarapụ ka anyị na-akụzi n'ụbọchị nke taata ya wugo etogoli obele na mgbagbu ọghọm ndị nọgasị na ya ka anyị na-ekwu okwu ya anyị ekwugo na ọ na-eme alụmdi na nwunye agaghị awụ ihe eji n'aka kwuo na ọ na-ebute ma nke jealousy ma ọ da aṅa ma ekwuru ma anya ukwu ma ibie ma ọ ga-eme agaghị adị n'otu ịdị n'otu agaghị adị ọzọ dị dịka ibie wụ na ọ na-eme ụdị a na-asị ime ọkwa maka mebụrụ na ego n'isi ọ na-eme ụdị a na-asị ime ọkwa ma ọ da aṅa ọ na-eme ọkalịa ma ọ wụ ụdị a na-asị ite ime maka ọ na-eme na onye alụ ime nwa awụzi na ụdị a na-eme ilu a na-eteli ya ka a na-ete ofe nkịtị na-abụ maka ị na-eme n'ilu n'anya mahadum ọ bụrụ na ị na-egwe n'anya gị na dị mkpa bi n'ofu ọnụ ụlọ kwa abalị ihe enu mkpụrụ isi enu asịsị ata na unu a na-atali ya nkịtị na-abụ azọli ya nkịtị na-abụ elu enu na na-eteli ime onwe ka esi mee nnabanye ete nke aza onwe ka o si mee nnabanye n'ụsọ nka ete nke aza ụfọdụ ka ọ ya eme etechazi ime a nwatakịrị nwaanyị a na-akpa nwa n'iyi elu echi niile ọ pụtazie baa na bedi ọfịa anya ala ịmụ nwa ihe ndị ahụ gasị ọghọm nke awụ ọghọm nke mbụ n'ọnụ ya maka nyanwụ nke awụli nke wụ elu echi ọ na-eweli Chineke nna iwe maka mgbe ọwụ na itele ime ọ mmadụ ka ewezuga n'ụsọ so nke ahụ nke mbụ na-awụ na anyị akawalụ nebe anya ọghọm ọzọ nọkwa n'ime ewu ọ na-ebute tigbuo ozugbo ọ na-ebute violence na ezinụlọ ma ọ bụ na anya mmekọrịta ọnwụ na mmekọrịta eneghị anya kwesịrị ị na-agasịrịrị werere maka na gị na anya nwe ikoloba ejije bikọ ọnụ ka nsikwu egbo na onye ọbụla nọ mmadụ nso n'aka anụ isi ezie unu ebikọgo ọnụ ọ ya bịabute m onwe ka o si gaa inyocha onwe ka o si gaa n'ofe inyocha onwe ka anya na Tracy ma Sofia si kwuo n'ụsọ inyo onwe ka o si jee night class iset ya spy ejeje na amak na-enyo onwe ka ụlọ akwụkwọ mahadum na-enwe na Love Garden onwe ka o si dana n'ụsọ Love Garden na-eme iset chama spice ha na-enyo nke nwatakịrị nwaanyị onye ọbụla na-enyo ibia ihe ọdaṅa ezizi obute tigbuo ụzọ gbuo onwe ka isi nyotezie ma wole akụkọ ekwentị see foto ndị dịli ha na-enyoteleghị ebe nke nwa ikolebe nọ ma nke nwa agbọghọbịa na echi niile na ejikwa mee nke ame nke onye enwenye aka tie ibie ihe ndị awụ ihe ndị wu ọghọm nọgasị na mbikọ ọnụ ka anyị dobili egwu si n'ahịrị egwu Kelly Handsome ọ sị na akụ na-atakasị wee egwu akụ na-atakasị arụ ka anyị dobili nwa egwu anyị chigata azụ anyị akapela okwu anyị ọnụ na-aga n'elu sonyere na anyị ka dobili nwa ezumike ndị ọma eji eje mba daalụ na anyị chigata ya azụ ọzọ ka ọnụ na mgbasa ozi isi mbido telivishọn ka anyị nọ ihe emume anyị na-eweta gị oge aṅụrị oge ngwọlị kpọọ onye oge ngwọlị ọ banyeghị kpọọ onye oge aṅụrị nwanne ị ka nọ on point ihe ọhụrụ ịkpọrọ ya nwanne ị nọ on point ya na oge aṅụrị ebe esi eweta gị ọnụ na mgbasa ozi isi mbido telivishọn ebe nke ife niile na-eme ọ na-atọ m ụtọ kwa mbụ ma ọ bụ niile esonyere anyị n'ọnọdụ ka ife ihe niile anyị na-emegasị n'ụlọ mgbasa ozi isi mbido si aga ọ bụ niile esonyere anyị n'ọha nta akụkọ anyị dị nke na-agbafe n'okpuru gasị igologolo ije na Instagram jije pichanyere anyị otego igologolo ije ma na YouTube jije pichanyere anyị otego mana nkwado na-ekweghị nsile anụ na ọgba na-apụ anwụkwana anwụchi nji kpa aka na remote yo maka o nwere ihe ndị ọzọ so n'azụ anyị ya ewetala anyị ma ndị soro mchi ya ma ụfọdụ ejije ndị nke anyị na-ewetagasị na-abịa abịa ndị nke na-eso mma ichoku n'ala a na-efepụ na ọgbọ ihe ndị nke anyị na-eweta gị karịrị akarị mana isiokwu anyị ka na-ekweresi kedụ ka ọnọdụ na-adị ma ọ bụrụ na nwoke ma nwatakịrị nwa agbọghọbịa ndị nke ezije mahadum gaga bikọ ọnụ na nya mahadum ịghọtago ụdị a na-asị ụkwara ngida nwanne ịchọzi ịkwara ngida elu mgbe ya akwara ngida bụ na egosigo akwụkwọ pụta nọlụ na labor market na-achọ ọrụ nwanne ihe ịkwalụ ngida mgbe enwere ike asị na o sokwa maka amalụ ka o si wee dịrị ya ọtago mana nke eluzie papa na mama ka na-akwụrụ ya ụgwọ akwụkwọ wee ilue na ụlọ akwụkwọ mahadum ezije ya ilue na ajije kwalụ ngida ịma na onwe ka nya wefede elu mama na papa ya niile akwụrụ ya ụgwọ akwụkwọ iwere eje na-azụ ezinụlọ nke n'ụlọ akwụkwọ ịchọ ka ibu papa ya ụzọ mụta dị ọkpara eneghị anya mgbe ị ya agụ anya 4 years ị na-agụ na mahadum ị nataba ịkpọrọ ụmụ ịnọ ma ụmụ ịkpọrọ ụmụ ịnọ ma ụmụ ịtọ kpanata papa ị na-anatazi ya weta m
asambodo iji gaa anya mahadum ga graduate na-anya n'ụsọ keke na pepa ma ọkada bụ ya onwe ụmụ na mama ya ebu akpa gari ekechiri ọnụ n'isi ife ndị ahụla ife a na-alụ ya tego ọghọm nọ na ya bụ ihe karịrị akarị nke ikpeazụ anyị kwụ anyị metụrụ aka bụ na ọ ga na tigbuo zọgbuo nọ na mmekọrịta nọ na ya bụ ihe karịrị akarị ị na-anya ịfụ na ndị Igbo na-asịsị kabalụ wepụ aka enwe n'ofe tupu ọ ghọọla anyị aka mmadụ ihe ọbụla dị mma asị onye lie adụ nya kabalụ duo onwe ọdụ ọmalụsụ nya sụọ n'ikwe ọmala asụ ị na-apata okwu gị enye wee ziga gị akwụkwọ gaa iluo n'ụlọ akwụkwọ wee ego akwụkwọ pụta ọ nwekwa ife ndị so mana wee ilue n'ụlọ akwụkwọ ego akwụkwọ pụta mana nke mbikọ a asịrịsị eme n'ọyio maka ihe ezije gị mahadum nwere ka esi asụ ya n'onu ndị ite asị gị school will pass through you, you will pass through school. Ụlọ akwụkwọ baa n'ime iwe ịbaa n'ime ụlọ akwụkwọ ife a na-ekwuwulu na ilue na nya ụlọ akwụkwọ ife niile so mana ka ife niile na-esi eso wee ịlọchasị onwe ife a na-ewepụ n'anụ wee na-eli ịghọtago mmekọrịta dị mma mana elu epigasị aka apịmalụ ka ị ga-esi wee mee nya mmekọrịta ka ọ ghara iwu ya tinye gị n'okwu na ụka a na-emekwana mmekọrịta a na-ekwu okwu ya a na-akwọkọrịta ife niile a na-akwọkọrịta bikonu si na-ewezunatatụ aka na mmekọrịta nwoke na nwaanyị tupu anụ anya dị na nwunye na anyị ya fụ na ya bụ ihe na-etisa mmekọrịta dị iche iche na-etinyekwanụ ụmụ akwụkwọ anyị n'ọnọdụ dị iche iche ebe a ebe mma chịkọta nyawa ụbọchị chịkọta nyawa oge aṅụrụ n'ụbọchị nke taata ọ ga-adị mma ma isonyere anyị n'izu ụka ọzọ mgbe dịka mgba n'izu ụka ọzọ mana mmasị agbanwe na remote gị ma ọ bụ na igwe onyonyo ga ebe ị nọ sonyere anyị